dịrị Jesu. Tata bụ ụka nke iri abụọ n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na-aga ajụ aja Mass tata. Na aja nke Mass tata, onye achọrọ ka afọ afọ ya na-asị happy birthday n'isi ụkọchukwu anyị bụ Jude Umeobi, onye nke na-eleta mgbe eji were mụọ ya, were na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi nyanwa. Ndị prayer line n'ezinụlọ ha niile na-ayọ maka atonement maka ndị otu ha niile na ezinụlọ ha ka Chineke n'onu ha. Ezinụlọ nwanna na-ayọ na-asịkwa happy birthday, na-ayọ ngọzi Chineke n'isi Nicholas Okechukwu nwanna, wee na-ayọkwa arịke na amara Chineke n'isi ya. Ezinụlọ Makụ na-asịkwa happy birthday n'isi ụkọchukwu anyị Jude Umeobi na Sirakus Makụ Junior, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Philomena Chinyere Ọkpala Ugo na-ayọ maka Zion Ministry 2024 Crusade nke ga-ebido na Ọgọst 23 ruo na 25 na permanent site ha nke dị n'Imo steeti. Ka amara Chineke odudu ya n'isi ya were fụ na ihe niile mere ebe ahụ na ọ gara ọfụma na-enweghị nsogbu ọbụla. Fidel na ihu ndị osinji na-enyekwa Chineke ekene maka ngọzi ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-emekwa ihe niile ha bụ n'obi. Chi gọziri Iwuchukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene n'isi Don Iwuchukwu na ezinụlọ ya na ihe niile ha bụ n'obi oge ugbu a ha na-ayọ Chineke maka amara ya na odudu ya. Ejike Arinze na ezinụlọ ya na-ayọ ka Chineke weta ọgwụgwọ na ebere n'isi Gịnịka Chukwu Arinze. Philomena Chinyere Ọkpala Ugo na-ayọ maka Fidelia Ọkpala Ugo, ụmụ ya na ụmụ ya na great grandchildren, ka Chineke na-agọzi ha, na-edu ha, na-emekwara ha amara ka ha si wee chọọ. Marcel na Ogechi Obi na-ayọ maka nchekwaba Chineke, odudu ya na mgbaziri ya n'isi ụmụaka Nneọma na Ifeanyị, ndị nke na-abanye nnukwu ụlọ akwụkwọ yunivasiti, wee na-asịkwa happy birthday n'isi Nneọma, ka Chineke gọzie ha, na-edu ha. Linus na Maria Oke Osisi na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke, ka Chineke mere anyị ha bụ n'obi, ka ọ gọzikwa ya wee duru ha na-aga. Ndị Legion of Mary nke parish anyị na-enyekwa Chineke ekene, wee na-ayọ birthday wishes n'isi ụkọchukwu anyị Fada Jude Umeobi. Bene Uche na-ayọ ka Chineke weta aka o ji agwọ ya n'isi Chi Ebonam Eze, na-ayọkwa maka mkpụrụ obi Onyeka Onwenụ na ndị niile nwụrụ anwụ
na mkpụrụ obi ndị niile nọkwa na pọgatrị. Doni na ịma ike odo na yọ ngọzi Chineke na amara ya na obibi ya n'isi ụkọchukwu anyị ji udumobi na Bonieze Chukwu ndị nke na-elota mgbe eji were nwa ha wee na-ayọkwaka Chineke gọziekwa n'umeobi n'ụzọ pụrụ iche oge ugbu a ọ na-elota mgbe o ji wee chi ụkọchukwu. Ezinụlọ ụfọdụ na ọkọdue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Boni na Uju Ezechukwu na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Demian Ezechukwu. Ezinụlọ Makụ na-ayọ maka mkpụrụ obi Susanna Ejara, bụ stepmother Margaret Omakụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenu gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ Gerard Osuago, una afụgo kwefere ya ekwere na ya. Kịta ka anyị were aṅụrị n'okwukwe jekọta ọnụ na okwukwe. Hymn number 19.
ịkwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko onye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị, mee ka anyị hụ gị n'anya n'ihe niile, hụkwa gị n'anya karịchaa ihe niile, ka anyị wee bịaruo na aṅụrị nke ịkwadoro anyị. Anyị arịọghị ihe ndị a site na ime na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ilu. Amamihe ewuworo onwe ya ụlọ, ọ kụwala ogidi 7, o gbuela anụ o ji akpa orire, ọ kụọla mmanya maka ya. N'ezie, o doziela oche nri n'usoro, o zipụchala ụmụ odibo ya nwanyị, o si n'elu na-akpọ obodo niile oku sị, ka onye ọbụla ume na obi ruru ala bata n'ebe a. Asị m, onye na-enwere uche, bịa rie oriri m kwadoro, bịa ṅụọ mmanya m kọrọ, wepụ aka na nzuzo i wee dị ndụ, gaa n'ihu n'okporo ụzọ nke nghọta. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza ya. Detu onye nwe anyị ọnụ gị ụlọ ọdụ ụtọ. Nnukwu mmadụ nwere ike ịda, ogbenye nọrọ n'agụụ, ma o nweghị ihe ọma kọrọ onye na-achọ onye nwe anyị. Onye ka ọ masịrị iji jụ ihe ọma aka ya bie
were ọnụ gị ekwu okwu aghụghọ, gbakete ihe ọjọọ azụ, chee ihu n'ihe ọma, chọwa udo, na-agba mbọ maka udo. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ deghara ndị Efesọs. Lezienụ anya nke ọma n'ụdị ndụ unu na-ebi, biwenụ ka ndị nwere uche, unu ebila ka ndị na-enweghị uche. Agbụrụ taa bụ ndị arụrụ ala, ma ndụ unu na-ebi tosiri ịzọpụta ha. Unu abụla ndị nzuzu, kama chọpụtanụ ihe Onyenwe anyị chọrọ ka unu mee. Unu abụla ndị aṅụrụma mmanya, nke ahụ bụ ịṅụfu obi, kama chọpụtanụ na mmụọ nsọ. Mgbe ọbụla unu zukọrọ ọnụ, na-ekwenụ ukwe, na-abụnụ abụ ọma, werenụ obi unu doo na-abụrụ Onyenwe anyị abụ otuto, na-ekwerenụ ya ukpe aṅụrị, ka o wee bụrụ na ebe niile na oge niile a na-enye Chineke nna anyị ekele n'aha Jesu Kristi Onyenwe anyị. Okwu nke osepụrụ ụwa. Jesu gwara igwe mmadụ ahụ sị, mụ onwe m bụ achịcha dị ndụ nke si n'eluigwe wedata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Achịcha ahụ m ga-enye bụ ahụ m maka ndụ nke ụwa. Mgbe ahụ ka ndị Juu malitere ịrụrịta ụka
na-ajụta onwe ha na-asị, olee otu nwoke a ga-esi enye anyị ahụ ya ka anyị rie? Jesu wee sị ha, n'ebu n'eziokwu, ọ bụrụ na unu erighị anụ ahụ nwa nke mmadụ, ọ bụrụkwa na unu aṅụghị ọbara ya, unu agaghị enwe ndụ n'ime unu. Onye ọbụla riri anụ ahụ m bịakwa ṅụọ ọbara m nwere ndụ ebighị ebi. A ga-eme ka o si n'ọnwụ bilie n'ụbọchị ikpeazụ. N'ihi na anụ ahụ m bụ ihe oriri n'eziokwu, ọbara m bụkwa ihe ọṅụṅụ n'eziokwu. Onye ọbụla riri anụ ahụ m ṅụọkwa ọbara m ga-ebi n'ime ya, ya ebirikwa n'ime m. Dịka mụ onwe m, onye Nna zitere, si enweta ndụ site na Nna, etu ahụkwa ka onye ọbụla riri m ga-esi enweta ndụ site na m. Leenụ achịcha ahụ si n'eluigwe rịdata. Ọ bụghị ụdị achịcha ahụ nna unu ha riri wee nwụsịa, kama onye riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Ozi ọma gọziekwuwa. Ka anyị si n'ozi ọma nke anyị nweta mgbaghara oke njọ. God is good, and all the time. Jesus sịrị, ya nwa bụ achịcha nke ndụ si n'eluigwe wee gbadata. Onye ọbụla riri ya, ọ gaghị anwụ, ọ ga-adị ndụ. Ị kwere n'okwu a? Ị kwere n'okwu a? Maka okwu a bụ ndụ. Unu mara ọtụtụ n'ime anyị gradually anyị echefuola na ọ bụrụ na ụkọchukwu gọzie achịcha n'ọta, achịcha abụrụzi achịcha, ọ bụrụ gịnị? Ahụ Jesu. Mmanya abụrụzi mmanya, ọ bụrụzi gịnị? Ọbara Jesu. Ọ bụrụ na anyị ga-echeta kemgbe izu ụka atọ gara aga, ihe ọgụgụ ozi ọma na-esi na John chapter 6, and it is all about the bread of life discourse. Jesu nọ na-akụzi ihe banyere achịcha, na ka achịcha si were bụrụ ahụ ya. The first thing anyị ga-ebu ụzọ jụọ, why is it that enweghị ihe ọzọ ọhụrụ ya bụrụ achịcha, ordinary bread? Why must it be bread? Onye ha anyị salad, onye ha anyị yogurt, onye ha anyị steak, ya bụrụ gịnị? Achịcha, ordinary bread. Ọ bụrụ na anyị ma ka esi eme achịcha, ihe a mkpụrụ grains buru ibu, akwọọ ya ewere emepụta ofu ogbe achịcha. Jesu na-akụziri anyị the importance of unity among Christians. Nke ọzọ bụ n'oge Jesu na-akụzi nkụzi a, achịcha bụ the commonest thing mmadụ nwere ike iri. Ọ bụ ihe a na-enweghị ihe ọ bụ ihe o were na ọ bụ ahụ ya, iji wee mee ka o rute onye ọbụla
ihe ga-emenụ iso ha wee keta oke na ya nwa ọchịchị. On these two reasons. Mana isiokwu taa bụ anyị okwenyere na achịcha a na-agụsi n'ọta na ọ bụ ahụ Jesu Kristi, na mmanya a na-agụsi na ọ bụ ọbara Jesu Kristi. Anyị okwenyere na ya. Do we believe? Are we convinced? But there was something oge Jesu na-akụzi nkụzi ya. Most of the Jewish people doesn't know, how can this man tell us this? We can't accept it. But Jesus did not stop his teaching. He did not try to water it down. He insisted Jesus Christ. So I am going to Osa God Bani, or Wesio, or Basi, or Wesio, Manoja is a do what it's happening, no Wesio. Yao Kain Komaran, he had a middle. Abuna, they would take Achicha to an altar. Only Kochuku Agos with the same words Jesus used on the night before he was betrayed. In Matthew chapter 26, verse 26. That very night, Jesus did not say, God, they are home, or say him, God, they can hear home, come on, say, God, again, home. This is my body. The same thing, Owewe, Managosia, Onyo said, Nano Kano, Cabo Guinea, Opara. Owewe, Never care, Nanta Tanki. More ne may hear to her, Uneteta, Uneme, Obamando, Mbeme, Nkao, Omre, Ne Lobe. In other words, the same sacrifice that Jesus offered on the cross, was the same sacrifice that is being performed on the altar of God. The only difference is the one on the cross there was a shedding of blood, but the one on the altar there is no shedding of blood. They are one and the same thing. So can you tell me then he had I never. Oh, Yamaka Jesu. Now, why you know what it's at? Now, if the Tangusia was in a home, now Kusia, Akusin Bao, no, what time about it? Oh, what time about the wheel? Oh, what time you're making it? Can you make it? My name was in here, Nangusia. Oh, na. Ina bataya giye hukuru mina batahaya ige ndagene ige hukuru obu na ime genti goma oge a na-eme benediction enwere ukwe fara na dinwe onye hapụrụ anyị na sakramenti nke ya dị ịtụnanya ncheta nke afụfụ gị nye anyị na-arịọ gị nsọpụrụ nke ihe omimi nke ahụ n'ọbara gị nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị. So ihe banyere nkụzi a nke mbụ ị ga-ekwere na ya tupu gị ahụ tụrụ ya. Nke abụọ ị ga-enwe nsọpụrụ n'ebe achịcha dị, n'ebe ahụ n'ọbara Jesu Kristi dị tupu ka enweta uru ya. Ọ bụrụ na ị kwenye ha na nkụzi ya, ọ bụrụ na ị nweghị ugwu na nsọpụrụ n'ebe ahụ n'ọbara Jesu Kristi nọ, ị gaghị enweta uru ya. It is only
and reverence the Holy Eucharist. So all na and when he na home in a day about Jesus Christ, Opotana, you when you hope. Opotana, you when you would not suffer on the Jesus Christ. Mano na ikwenyere kwenyesi ike na nkuzi ya nwee nsọpụrụ na ahụ na bara Jesu Kristi. Nkwa m na-ekpe gị taa bụ ị ga na-ahụ uru iri ahụ na bara Jesu Kristi ya. Abịa ihe ọ bụ nke mbụ nke si na akwụkwọ Prova na ebe ahụ ka a gwara anyị na Chineke na onwe ya ji aka ya wee kwado nri ya wee gọzie anyị oku ka anyị bịa keta oke. Na ọ bụ ihe Chineke ji aka ya wee mee, ọ bụ o ji aka ya wee sie wee sị anyị nwa ga-asoro keta oke na eri ya. Ya bụ ihe ọmụ nke abalị eme ka anyị mata na anyị dị lucky, anyị dị so blessed to participate, to share in this banquet. So all those in participating in this banquet, you have to fix it. Because you are missing something greater. Paul the answer when I went home no, to see the evil way of time. To see the evil of Christ here. Magana, all na I need a of Jesus Christ. Now, on a make anyone more can do anything one can do, get Jesus Christ away. So that is the mystery. Paul went out now, all number in a winning near in our one. Put a hobby in it. Man, I hear you na teacher, na manya na teacher, na manya, I want about Jesus Christ. All night a real. Oda na agbanwo ahụanya na ndụ anyị ahụanyị na ndụ anyị adịwanye ka nke Jesu Kristi nke bụ na ihe anyị na-eri anyị na-ekete oke na ahụ na ọbara Jesu Kristi nke bụ na ọ bụzi olileanya na anyị ga-ebinyere ya n'oge ikpeazụ. Ihe bụ nwere na Kristi nkụzi a bụ ihe omimi mana ọ dị mkpa na anyị ghọtara ya maka na nkụzi a bụ eziokwu ka anyị chetakwa na belụsọ anyị kwenyere belụsọ anyị nwere ugwu na nsọpụrụ n'ebe ahụ na ọbara Jesu Kristi nọ ọ bụla anyị enweta elele nke nzọpụta ọ bụla anyị ahụ uru ya ọ bụ na anyị ekwenyeghị ọ bụ na anyị enweghị ugwu na nsọpụrụ anyị agaghị ahụ ya. So my dear younger ones, let me speak in a language that you will understand. So today, we are celebrating a special celebration. Jesus is telling us today that the more we eat his body and drink his blood, that we are being transformed. Jesus is reminding us today that the Holy Eucharist we receive, it is not cooking, it is body of Christ, it is blood of Christ, and it is real. Because when he was doing this teaching, many people never accepted it, many people deserted him, but Jesus did not change this doctrine. He insisted because he knew what he was teaching, he believed in what he was teaching. And we are being reminded today that we have to approach the body and blood of Christ with deep respect. That we have to accept that this teaching is true, and that whenever we share in this body and blood, that we are sharing in the life of Christ. And Christ will be transforming our lives to becoming his own life.
The first reading tells us that this is a banquet that God prepared by himself and is inviting us to share in this banquet. So we have to cherish it because we are blessed. It is a rare opportunity. But we have to believe that this is really the body and blood of Christ. So, my dear friends, let us pray today for the grace to accept this teaching, to believe in this teaching, to reverence the body and blood of Christ, so that we may experience the effects of partaking this body, partaking in this body and partaking in this blood. May God continue to enlighten us. May the words of Jesus that we hear every day transform our lives, both now and forever. Amen.
gbaa ọsọ ndụ nke okwukwe ha site na Eucharistia dị nsọ ya ya oge. Onye ntọ ka ịbụ, ogbenye ka ịbụ n'ụwa, eze ntọ dị gị n'ala na adị tanyụ tanyụ. Maka ndị ikikere ọrụ obodo nakwa ndị ọrụ nke onwe ha dị n'aka ka ha jikọọ aka ọnụ n'ụzọ dị ire ịhụ na ha nyere ndị mmadụ nri, ọrụ na ebe obibi n'uju. Ndị ntọ ka ịbụ, ogbenye ka ịbụ n'ụwa, eze ntọ dị gị n'ala na adị tanyụ tanyụ. Biko papa, Maka obodo dị iche iche ka ha na-agbasie mbọ ike inyere ndị nwere ọya dịka isi mgbaka na nke mmetụta uche aka ọfụma. metụ ha aka nsọ gị, bịa kwado ha ọrịa ha, eze ntọ dị gị n'ala na adị Chukwu na ntọ dị gị n'ala tanyụ Maka ndị na-adọlisi ike ịghọta ebumnuche Chukwu banyere ndụ ha ka ha nweta amamihe ha ga-eji kwụrụ chem n'ụbọchị ndị ka ọ jọsiri njọ ike anaghị oge iwere anyị. mere ha ebere, nye ha amamihe nna m, eze ntọ dị gị n'ala na-atanyụ tanyụ. Onye amamihe, mere gị ebere, onye na-emebe papa. Maka anyị niile na mgbakọ na Jamasị nke St. Eugene, ọkachasị ndị nke gbafugoro ụzọ ka ha na Chineke nakwazi mmadụ ibe ha dịghachikwa na mmụọ nsọ. Mere onye ebere, ma ọ chịghị anyị azụ, eze ntọ dị gị n'ala tanyụ tanyụ tanyụ. O chịghị Maka ezumike obi ndị kwere nọ ugboro anwụ, kacha ndị anyị na-echeta na Jamasị taa ka ha site n'ayịrị anyị na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe. mere ha ebere, nnabata mkpụrụ obi ha, eze ntọ dị gị n'ala tanyụ tanyụ Chukwu. Onye na-eme mma,
Yeah.
Biko naraja anyị na-ekwere gị dịka onyinye anyị ji agbanwe onyinye nke ka mma site n'ịhụnyere gị onyinye nke anyị nyere anyị arịọghị ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'odigwe n'ojukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O na dị nsọ Chineke dị ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwere ụwa anyị, onye jiri ihe ebere nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe n'aha si na ịdị nsọ ezie nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido ihe ndị a so site n'ịkwasa ha mmụọ gị ka a wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi.
onye bịara tupu eli ya n'ọnwụ nke o ji aka wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Etu agwa ka o si mee mgbe ha richa nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, onye ịmaazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. He's alive, amen, he's alive, Jesus is alive, forever he's alive, amen. Nna na-achịcha nke ọnwụ na-abilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-ata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Hussein na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwewe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko, meere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na-adị ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa ta ụwa niile. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Ụmụnna, ka anyị were ekpere nzọpụta anyị kụziri anyị were kpọpụ Chukwu na nna anyị n'eluigwe. Sometimes I know you all several one night niile, were ebere bidoro oge nke anyị site n'aka ebere gị gaa zọpụta anyị na nke oge niile. Anyị werekwara ha nsogbu niile, were chekwede nso na-atụ anya maka mbịa gị igwe nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi na-egwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anyị na-achọ anyị, kama lekwasị anyị okwukwe nke nzukọ gị. Nye gị udo na ịdịkọ n'otu mgbe niile n'ụzọ gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo ka o sepụrụ ụwa n'iru unu mgbe niile.
ọ bụ na ihe ọbara ọ bụ ọbara ya ka anyị na-aṅụ onye riri achịcha wee ṅụọ ọbara ọ ga-enwe ndụ ebighị ebi ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke n'ime Jizọs ndị Number 55.
ihe a ime ka anyị ga-eche oge n'ime mkpụrụ isi anyị ma na-arịọ obi ọma gị ka ime ka anyị site n'ihi ya n'elu ụwa bịa ga-eche oge otito ya n'eluigwe anyị arịọghị ihe ndị a site na Kristi Onyenwe anyị ka anyị nọdụ. Anyị nwere obere ọkụ ole ma ole wee na-epekwara anyị niile ọ bụla inyesi ya onyinye ịnaba ihe echelụ wee rue na fada agbasa anyị na nabanụ na misa agwụsigo. Ọ bụ oge ahụ ka anyị nwere ike ịrapụ inyesi onyinye ịgakwa n'oche gị nọdụ ala wee ruo mgbe emesịrị fada o were mechie ụka anyị ewere pụba. Anyị na-edotere ndị niile na-abanye high school ma ndị nọ high school ma ha abụghị ha aka n'isi ha emebeghị confirmation. Anyị na-edekọ aha ụnụ kịta agbasa ndị enwetabeghị fọm ma ndị enwetabeghị fọm ha na-agba mbọ bịa were fọm kọmplitie ya wetakwa ya ka ebe gị onye ya mụnwa. Ọnwa Septemba ka a ga-ebido. September 7, anyị na-amụba ọkụ ya Archdiocese a ga-enwe celebration of culture nke a ga-eme na katidral anyị. Onye isi anyị bụ Archbishop Gomez ga-edu anyị na ya. Anyị nwa bụ Igbo community, Igbo Catholic community sokwa na mmemme a. Ọ bụ celebration of culture. Ndị otu anyị ekpekwadoziri n'Igbo. Anyị nwa ga-ekpekwa prayer of the faithful nke e nyere anyị. Anyị niile a na-agba mbọ ka anyị niile jee zata afọ anyị ebe ahụ. Ọ ga-ebido na 10 o'clock ụtụtụ. Ezinụlọ Brek na Sọlọ ga-amaka na Jeni Adaka si ka anyị kene unu niile ka anyị si wee kpatara ha mkpu oge ugbu a ha nọ n'udu ọkachasị Fraịde nke gara aga. Ndị niile bịara ụka ebe a ma n'ụzọ abụ n'ụzọ anyị na-esi wee metụta ọrụ ha na-ekele unu nke ukwuu. Kịta anyị akwado tata ụka nke 3 n'ọnwa Ọgọst maka Monetize Bazaar Thanksgiving ka anyị na-eme na parish anyị. Ọ bụ okwu izu ụka fọlụ. Emesịa tata ọkpọsọ okwu dịka anyị si wee kpọkọta esi wee gwa anyị ọnwa Ọgọst anọ bụ maka Thanksgiving na nke anyị si eme ya bụ Monetize. Oge otu ụka ọzọ gasịa anyị emechie. Onwe otu ndị emebere ka na-akwado ma obodo ọbụla ma ezinụlọ ndị abụ na ndị zon ọbụla unu nwere tata nwekwa ụbọchị ụka na-abịa. Ọ bụ o si were edotere ya anyị niile. Ndị ọcha na-eke envelope kịta iweta envelope a gị esikọwara gị ide aha gị na ya ide zon isi na ya. Ndị na-abụ maka ya akọwakwara anyị ya. Ọ bụrụ ị na-eme pledge ide na ọ bụ pledge. Ọ bụrụ ijikwere ihe na-eme ozugbo itinye ya na ya. October 1, ụka isi n'ọnwa October ka a ga-akpọrọ anyị rizọt etu anyị si zon ọbụla etu anyị si were mee. Ma anyị na-arịọ onye ọbụla ndị emebe tata bụ ụbọchị gị, ụbọchị ụka ọzọ bụkwa ụbọchị gị emechie ya. Kịta ana m akpalitezi ndị na-ejikọta ihe gbasara maka ya Maazị isi wayo maka ọ gbagote ya na ndị otu ya. Otodu Yesu. Otodu Yesu. Otodu Yesu. Because I am up here also today. One of my will one more Sunday. So today I'm on today the heavy. I'm back up Ifediba. Paul Ifediba.
some very money, and they are stocky tech. And I have of work now here. So, Selibo, you will keep the price for your dinner. And Sikora, Ume, or any use can. Yes. One day Sikora, we can be appeal for one day work. Thank you. And go one by the way. As you know, the Obona, I didn't know what is in the two Obona. To the teacher, what I said on us, one man I got also. Envelope page, opening and page, in the alpha, then a page. Kaipadun, Kaikabos, Bokaya, The choir car. Oh no, yeah, you know, let's go. the choir.
anyị n'izu ụka na-abịa abịa ọ ga-abụchakwa ka a na-agbọ agbọchi ikuru nwa ka anyị kwado n'aha ndị niile na-eme mmakpọba ofu na asụsụ na azụ ọbụrụ Sista Giovanni ọ dị ka ọ bụ ụzọ ọsha taa ebigwaro a na-ebuga agụba ekele pụrụ iche yes daalụ ndị kwaya ụmụ nọkwa n'ife a na-eme biko kpọrọ ndị kwaya aka daalụ ụkọchukwu anyị oge ọbụla iji mmiri nsọ webere ụmụ ndị ọ na-adị ife ya dịtụrụ dịka ha ga-ada birikwa na ndị nwa mmadụ ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a hapụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka hapụrụ ọtọ, first time worshipers. Daalụ. Anytime you are around, come back to worship with us. Ka anyị na-ekene onye ọbụla wee na-edebekwara anyị niile ụbọchị ụka ọzọ bụ ụka ikpeazụ na Ọgọst. Ụbọchị ahụ ga-abụ ụbọchị anyị niile nwekwara ohere iji kelee Chineke site na Monetized Bazaar ka anyị na-eme. N'otu aka ahụ, anyị na-ekenekwa ụkọchukwu du anyị na aja nke maasị tata bụ Gerald Osuagwu. Biko ka anyị kụpụrụ na ya aka. Ana m asị na tata bụ 18th August. Then August 16 nke gara aga wee bụrụ ụbọchị ọ na-elote eji wee chie fada. So anyị emecha ha ncha, anyị ebu ụzọ kwegodo ukwe nke onye echiri fada anniversary ya August 16. Ọ dịkwa mma etu anwa ndị kwaya nyere ebe ụkọchukwu ebe n'usoro nke Melkisedek, n'usoro nke Melkisedek, ebe ụkọchukwu ebe n'usoro nke Melkisedek. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Father John. Happy birthday to you. O nwere ndị agwara m ya nọ n'etiti anyị tata, o nwere onye ụdịrọ nka ha n'ihe. Otu dị Jesu, ya ekelego m onye ọbụla maka ma birthday wishes ma ordination wishes anniversary daalụ nnukwu. Ka Chineke na-agọzi anyị ncha n'aha Jizọs. Amen. Dịka anyị si ekwu maka ọlụ a na-alụ n'aka na compound anyị, anyị pentiri hall n'ime ndị banye na ya ụnyaahụ dị na ọgwụ already. So by tomorrow or next, ha ga-efinish ipenti ime hall. Then ipenti ime ụlọ ụka nke anyị na-ekwu maka ya na-aga n'iru. Ọ ga-amalite na ọnwa Septemba. Everything is set maka ipenti ime ụlọ ụka. Ọ ga-eme na anyị ga-aga na hall ma oge lụọ wee ma ka anyị ga-esi wee maneji wee ka ụka ebe ahụ ịdụ ka izu ụka ịtọ ma ọ bụ ofu ọnwa ọ ga-ewe maka ịdị ime ụlọ ụka. So ka anyị buru ya n'uche. Anyị
anyị na-ekeresi mmadụ niile ike maka na mgbe anyị mee capital campaign ga-echeta capital campaign anyị ọ bụ ya na-enyere anyị aka n'ihe niile a anyị na-eme and ọtụtụ n'ime anyị agbago mbọ na-eme ihe dị na ya na-akwụ ya nwa obere ya bụ ka anyị jisie ike so mgbe anyị ga-abazi n'ime ịkazi ụka na họl anyị ma ka anyị ga-esi mee ma ọ ga-abụ na kanopi outside mana ụbọchị na-abịa ya mazie ka anyị ga-esi wee lee mee the logistics dị na ya. Daalụ, thank you. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo ka anyị kelee n'Chukwu. Catholic kam ga